bịakwa nụrụ na nwoke Nnewi ka na-akọkwa maka mmụọ mmiri ogbanje ka o si wee bata na ya bụ mmiri Nnewi. Ya bụ ife abụrụkwa na obere ife, ndị be anyị bụ na ya bịakwa ka unu gere nke anụnwa ka anyị ghara ịkọ nnọọ ogologo akụkọ na ya. Hei, mmụọ mmiri a sikwara ike o. Echighatana m dọka nsogbu na vidiyo a ga-enwe part 2 ihe gbasara nwanne anyị nwoke a Ikechukwu Ezenagụ. Agwara m ụnụ na tọọkụ a ga-eto ogologo na nnọọ enwe part 2. Ka m gwa unu nke bụ eziokwu, ebe ụnụ fụrụ m nọ abụrọ m mmadụ na-efe ego. Abụrọ m mmadụ na-efe ego and agụụ ada agụ m. Ị na-edono m anya odoghị anya na nri juru afọ, agụụ ada agụ m. Ọ big boy ka m bụ, maka ndị na-efe iru mebi nọọ ego ka mmụọ mmiri na-enye m. Ego ole ka ọ ga-enye m ife ọrụ ịghọta. I'm a big boy of my own, so Adam ayọ mmadụ ego. Mana the only thing ifụrụ m nwa na ebe a, ana m adụ against mmadụ imegido mmadụ ịghọtara. M nwa Wago Ojukwu na-adụ against mmadụ imegido mmadụ, and ya ana m adụ efere ịkpa mmadụ ọkpụkpa, ikpe oke, ana m hate most. That is me. I can simply come out and tell you the truth. So I will ebe a na-azụ fọ na a na-azụ azụ kpụọ nso m na ebe ahụ mara ka o si bido, mara ka ihe ahụ si mee. I will come out and tell you the simple truth. Ịghọtara. Ọ ya wụ ụbọchị m nwụrụ ka mmadụ ghara isi nọọ ife m metere ugboro mmadụ anyị egbu m and Adam atụ mmadụ egwu. Ịghọtara. Ya onye ọdịnala ka m bụ. Ife mma n'ụwa awụ nlu m kwụba aka m ọtọ. Ịghọtara. N'ife anyị nọrọ, Ikechukwu Ezenagụ a wụ mmụọ mmiri Anambra steeti gọọmenti jere kpọrọ. Nna agwa ụnụ history ka o si wee bata na Amịrịba. Anyị ma na akụbụ ilo. Ịghọtara. Akụbụ ilo, no smoke without fire. Ịghọtara. Mana nke bụ eziokwu adụ agụgọ nna agwa ụnụ na Ikechukwu Ezenagụ a ọnwụ na onwere onye ya wụpụta gwa m si na Ikechukwu Ezenagụ narị ya na by force ebe ahụ ọ gbara na ọlụrụ ụlọ. Ya bịa na comment section kwuo ya. Ọnụ onwere onye ya pụta si na Ikechukwu Ezenagụ gwuru ya wayo bụ mmụọ mmiri, ya pụta na comment section kwuo ya. From mụnwa, I'm only standing on the truth. Ke wụ eziokwu ka m na-ekwu. Ịghọtara. Ịmụ ihe gọọmenti Anambra steeti gọọmenti ji wee bịa kpọrọ this young man na n'ihu akwụkwọ m. Ife Anambra steeti gọọmenti ji wee kpụrụ ya maka na o ji ego. Because ọ na Ikechukwu Ezenagụ mmụọ mmiri na mgbe ahụ ogolo that 2 plot and that half plot already 2 rooms n'ime ọfịa ahụ na-agwa ụnụ electricity abaghị ya o. Ebe ahụ dagaghị lụrụ ụnụ ahụ electricity abaghị. Anyị nwawu ndị obodo na-ajụ ọgụnụ mere onye uwe ji wee jere ụnụ n'ime ọfịa 2 rooms sọsọ agbaghọkwa fence electricity abaghị na mkpewara ụzọ ka o si abe. Ka ife kara onye uwe ubi ọgụnụ ka onye a na-agbanahụ o ji jere ụnụ n'ime ọfịa ebe ahụ. Mgbe onye ahụ bi ebe ahụ nwe onye na-complain o, which is na onye ahụ onye obodo kwesịrị inyocha ya ọfụma ka ọ mara ka ama na o nwere ihe ọjọọ ọ na-eme. Ịghọtara. Onye ahụ ka gọọmenti kwesịrị inyocha ọfụma because na mmadụ ijere ya ụlọ ebe ahụ obodo kwesịrị inyocha, gọọmenti kwesịrị inyocha ọfụma. Mana gọọmenti doesn't do that. Mana ekwuo na that guy na-ezu ohi o ma ọ nwere ife ọjọọ o mere wee bichakwa ebe anyị dayọ nga ya enweghị ife ọjọọ bichakwa ebe anyị mgbe ahụ nwekwa any ife ọjọọ dayọ man mere. Ịghọtara. Because na ana m ekwu nke mbụ ụwa na mgbe a kpọtara Ikechukwu ya gụrụ ebe a, ana m asị onye a na-ego ebe a gụnụkwana ka ọ ya eji eme. Ịghọtara. Ka m jụta n'ụlọ ofu ajụjụ. Ọ bụrụ na Ikechukwu ajọ mmadụ, ọ bụrụ na dibịa na-eme ajọ ife, ọ ga-abata na ụmụnna obodo. Ọ ga-abata na ụmụnna obodo obi na ya. Mana mmụọ mmiri batara na ụmụnna Amịrịba. Ọ batara na ụmụnna do na ụmụnna. Na Disemba ya fụrụ ka m nụrụ Disemba ụnụ fọrọ gara aga, Disemba 2025 ka ọ batara Amịrịba community as indigenous of Amịrịba. Ọ bụrụ na o nwere ihe ọjọọ dị young man na-eme dịka Anambra steeti gọọmenti si were ekwu. Ịghọtara. Ka m na-ajụ ọdụ ụnụ ka ọ ya abata n'ife obodo, ọdụ ụnụ ka ọ ya abata na community obodo wuru indigenous of Amịrịba otoro Nnewi baa na ụmụnna ọdụ sọpụ ọya eme. Ọ kakwa mma onye fuo eziokwu nyakwuo. Ịghọtara. Onye fuo eziokwu nyakwuo.
Anambra steeti gọọmenti anyị nwere lot of mmiri na Anambra steeti, mana nke village m mmiri anyị eme ngwọcha, mmiri anyị nwere odeses agụba mmiri a na-egwu egwu na be anyị is up to 5 si je gwọchara anyị ya, si je gwọcha ya. Ọhụkwa mgbe ofu onye bịalụ mmụọ nọ na mmiri nke ọrụ na-abatakwa ya, ọ nọrọ ebe ahụ rụba ọrụ ruo na ebe ahụ mebe ọfụma. Anambra steeti gọọmenti abịakwasị na ọ na-epụrụ otu mmiri. Let's call a spade a spade. Ịghọta, that young man bi n'obodo, obi na-amịrịba ndị ọha ezo ezo, obi na-amịrịba na-apụta apụta na-eso n'ife obodo na-eme. Onye na-eme ajọ ife ọ ya apụta so n'ife obodo na-eme. Mmiri ahụ ndị na-ejekwa gwọcha mmiri ahụ ndị ya otu obodo anyị, ụmụ okorobịakwa nọ n'ụlọ ka ọ na-akpọrọ kwụọ ha ụgwọ, ha bịakwa bịa gwọcha mmiri ahụ. Ọdụ unu ka o nwere ihe ọjọọ onye ahụ na-eme. Ka m posturu unu ife Anambra steeti gọọmenti sị ha fụrụ na rum ya. Ife anọ ọnụ fụrụ n'ihu akwụkwọ a, Anambra steeti gọọmenti sịrị na ha fụrụ n'ihu rum Ikechukwu Ezenagụ mmụọ mmiri. Donu o nwere ihe ọjọọ dị na pisho agasị, bikos eberivuru m o kwere nghọtanụ na onye na-eje ụka nwere ọlta. Yes, o kwere nghọta na onye na-eje ụka nwere ọlta. Ebe e kere foto Virgin Mary kobe foto Jizọs Kraịst. Gụnọdị ha nke awụ nwaanyị aka avụrụ bụ udu mmiri n'isi, nke awụ foto eze nwaanyị nye eke n'onu, ife ọhọ simbụ nde mmiri. Kere ihe ọjọọ dị na ya. Anambra steeti gọọmenti, biko anyị na-ayọ ya asị, biko at least ọ bụrụ na o nwere petishọn a na-ede n'isi Ikechukwu Ezenagụ mmụọ mmiri, si wepụta petishọn ahụ gwa anyị sị anyị na ọ na-eme nka ọ na ọ na-eme nka, ọ na o nwere ihe ọzọ afọrọ ọ na-emekarịcha na nzuzo obodo amụghọ anyị amụghọ si gba anyị. Ọ bụrụ na from village anyị ka esi agba ya mgba, si gosi ife niile ka ọ gbuo ife enu, because na that young man dụka m si afụta aka edo ọcha, unless it's when nwere ọzọ ọ na-eme n'azụ, which is na mụnwa wago ojukwu amahọ. But with ife anyị fụrụ with ọnụnọ ọnọ be anyị, obodo nabatakwuru ihe, obiri be anyị, onweghị ife ọjọọ anyị fụrụ ọ na-emekarịcha.